Igbo dị sam unu asalachi gerenụ n'akwụkwọ akụkọ nke tata bụ Tozdee ahịa Nkwo abalị 26 nke ọnwa itoolu afọ 2024. N'agbanyeghị ihe isi ike, ọchịchị etiti ewepụtakwala atụmatụ ọzọ a ga-eji anakọrọ ụmụafọ Naịjirịa ụtụ isi, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị, dịka Ahia Bello jụrụ ịbịa ụlọikpe ụnyaahụ, ọchịchị etiti atụọla ya agọ 16 ọhụrụ na-ebo Bello ebubo ịtapịa 110 naira na 110 bilion naira, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị, nkwago tebụlụ anọ na ya binye aka na njikọta mgbago na ọdịda ugwu Nigeria n'afọ 1914 nọ n'ogbe akụkọ National Museum for Colonial History, Aba steeti Abia. Ụtụ isi unu na-ana anyị mgbe ọbụla na-egbu azụmahịa anyị, ka ndị na-azụ ahịa n'ala Igbo bere akwa arịrị begara ndị gọvanọ ala Igbo, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị, ọchịchị etiti etinyela ego n'ego alawi ndị ji otu afọ efe ala nna ha site na $33,000 ka ọ bụrụzie $77,000 77,000 naira alawi, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị, ọgbaghara apụga, Chekwasi Okorie akọtọọla aka Soludo ji ejikọta otu pati apụga. Tinubu ga-ayọgharị ma gbanwee otu ọchịchị kabinet ya n'oge na-adịghị anya, bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị, mmanụ ụgbọala Dangote, ndị na-atụ mgbere ahịa mmanụ chọrọ iji aka ha na-aga n'ụlọ ọrụ Dangote azụrụ ya bụ mmanụ. Ọ dị mma, ọ ka mma na ha ji aka ha na-azụrụ mmanụ a, because ị na-aga na NNPC na-azụrụ ya from NNPC is very wrong. It is very very wrong. Ọchịchị etiti kwesịrị iwepụ aka n'ihe gbasara pricing Dangote fuel price. O kwesịrị iwepụ aka na ịgwa Dangote ego ole ọ ga-ere mmanụ ya. Amami na aghọta, ọchịchị etiti kwesịrị iwepụ aka na ya. Ọ dị very wrong. And again, ndị youth service, Chineke abọtala unu bread, ndị na-agabe service, Chineke abọtala unu bread, a ga na-akwụzi unu 77,000 naira, 77k, no longer 33k, you know, nke unu ka mma, even self, ọ ga-akara gị mma na imetara ihe ị ga-eji nọmakwa na service, na-emeta ihe ị ga-eji na-anọ na seda, ka a na-editenu gị na service, you know, ka a na-editenu gị na gị na-aga n'ihu na-eme service, ọ ga-akakwara gị mma. Amami na aghọta, ka unu ka mma. Mgbe anyị mere service ike anyị, ama mmụọ 7,500 ka a kwụrụ anyị, 75 ọhịa kwụrụ anyị mgbe anyị mere ka anyị, but now look at you now, 77,000 naira. Wonderful. Ọ dị mma. Ahia Bello, EFCC discover kwala again that apart from the 80.2 billion naira Ahia Bello riri as governor ndị Kogi, achọpụtara na o rikwere another 110 billion. Apart from 80 billion, Ahia Bello rikwere another 110 billion. So EFCC agbakwala ya etikwele ya, agbakwala ya another akwụkwọ. A na-ekpe eke 80 billion.2, a na-ekpekwa eke 110 billion. Now, anyị na-aga n'ihu, ị ga-ahụ ihe Ahia Bello mere. Iyi egwu mfanye aka n'ụkwụ, otu NANS agwala ọchịchị etiti ya biko mezuo ihe otu ASUU chọrọ, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Punch. Na akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị, chekwanụ omenala Igbo ka o tirịrọ ndị eze ọdịnala ala Igbo. Kekere Ekun adọla ndị ọkaikpe aka na ntị banyere nrụrụ aka mpụ, dịka ụlọ nzukọ sineti kwadochara ya dịka nnukwu ọkaikpe Nigeria, bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị,
Ntụliaka elu gọvanọ Edo, ndị uwe ojii gara ọrụ ntụliaka elu ga-anọgidekwa n'Edo ka onye isi ndị uwe ojii kwuru. Anyị agaghị agwa Dangote ego ole ọ ga-ere mmanụ ụgbọala ya ka ọchịchị etiti kwuru bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị otu NBA chọrọ ka enyocha ego aka azụ eboro Bobrisky ebubo na o nyere ndị EFCC. Ahia Bello agbaala EFCC akwụkwọ n'ụlọ ikpe ekpecha ọgwụ Nigeria maka ebubo na ọ tapịara ego ndị Kogi. Femi Falana agọrọla okwu n'aka ya na o nwebeghị mgbe ọbụla ya na Bobrisky kwurula okwu n'ụdị nyere ya aka na nsogbu ya na EFCC, dị ka ọ gwara Very Dark Man kwugharịa ihe ahụ o kwuru n'awa 24 bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Tozdee. N'akwụkwọ akụkọ Tozdee ka anyị hụrụ akụkọ sịrị o nweghịkwa mgbe ọbụla m kwuru na Uncle Femi Falana nyere Bobrisky aka ka Very Dark Man gọrọ ụkwụ n'aka ya. Ọ dị mma, unu ahụna from Ahia Bello now ọ gaala Supreme Court. Ahia Bello agala Supreme Court to challenge EFCC. Ihe ewu onye akpọga na High Court kamgbe. Ihe ewu onye akpọga bịa High Court kamgbe, ọ bịa High Court ọ gala Supreme Court. Probably ebe ọ ga-enweta ikpe ziri ezi, ma wee ebe a ga-edefend ya, ma wee ebe a ga-esave ya. Ọbịa be court asị akpaga kamgbe for how many months na asị this guy bịa court, this guy ga-ebịa court. EFCC a na-emegodi pem. Mgbe EFCC jere na nke Okorocha Ahia na Abuja Ahia ji nwụrụ Okorocha ka oke, nwụrụ Okorocha n'ụlọ ya, furu Okorocha efuru. EFCC didn't allow Okorocha to breathe. They never allowed Okorocha to breathe, but they are allowing Ahia Bello to breathe. That is the kind of rubbish EFCC enwere na Nigeria. Partial EFCC enwere na this country. I keep telling our people, gị wuru onye Igbo kwụwa aka gị ọtọ n'obodo abụ Nigeria. Gị wuru onye Igbo emetekwele ihe ọ ga-awụ imete, ya wụrụ ihe a ga-asị na ndị security office gị na ha nwege issue, but ya wụrụkwa na aka gị dị ọcha. Emetekwele ihe ndị be anyị si onye a na-ebo ebo emetekwele. Gị wuru onye Igbo etikwele aka na mpụ, etikwele aka gị kwụrụ ọtọ ma ha chụwa gị, they will fail. Mana ị wuru onye Igbo mete ihe n'obodo abụ Nigeria, efuro gị ị ga-alọ. But onye Hausa mee ya ala free, onye Yoruba mee ya ala free, onye Ugwu mee ya ala free, Ahia Bello galakwa free. Ọ dị mma, dịka Femi Falana kwuru na onweghị mgbe ọbụla otu Very Dark Man siri kwuo na the leaked video, you know, Femi Falana ekwuole na onweghị mgbe ọbụla ya na Bobrisky nwanụ kwere na time ịbịa ya na Bobrisky ikwu okwu, ya na ọwa ọgbọ, ya na ya ga-eji ekwu okwu otu esi help ya nye soft landing na ihe ndị a. So that there was nothing like that, you know. And Ogwala Very Dark Man in 24 hours ya retract ya ihe okuru. Very Dark Man ekwu okwelenu ọpụtakwala n'ukwuo ihe ọkpọ gị Uncle Femi Falana. Or you gwa gị that you don't fight a good man. You don't fight a good man. Ọrụ anyị as activists, ndị ahụ ndị ọjọọ, those are the people we fight. But if you see a good man and you are fighting him, you will fail. Na ghọta ebe anyị na-eje. Now, nwa Femi Falana bụ Faz ekwuole na onye kpọrọ ya na Bobrisky kpọrọ ya sị ya biko ya chọrọ ya 3 million so that ka o nwee ike nweta a VIP section na prison. N'ihe ihe Faz kwuru, Bobrisky was begging him for 3 million naira ka o nwee ike kwụọ ụgwọ nweta a VIP section. So but ka anyị na-aga n'ubi ka ji n'aka. Ọ dị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam bụ ihe omume anyị na akwụkwọ akụkọ bụ nke bịara gị kpọmkwem na nso nkwa ọchịwọ chebiri m na nso nkwa News Express. Ị nwere akụkọ ndị anyị ga-aka ebe ahụ ya like ya. Ka chi m na-efega n'ihu gọzibola m nnọọ ụbọchị taa gọzibola anyị.